Ndị be anyị ndewonu. Unu apụtakwala ọfụma, ndị njem ọnụ, ndị nji eko, ndị eji eje mba. Eji n'aka na onye ọbụla banye n'ọnwa ọhụrụ anụ a n'udo na ọṅụ. Eji m n'aka na eji obi ọma na obi ọcha wee banye ọnwa nke asatọ. Afọ na ha agwakwa. Kene dịrị Chukwu n'anya maka ihe niile dị n'aka. Ọ dị mma. Aka m bụkwa nwanne unu Nwada na Kpakpando, onye nkụzi asụsụ Igbo, onye ji Igbo eme ngala. Wee bụrụ nkụzi nke izuụka wee bata. Kedu ihe a bụ nkụzi a? Isiokwu nkụzi a bụ gịnị? Ekene. Dịka onye na-amụ asụsụ Igbo, ekene dị mkpa na ị ga-amụta, ị ga-eji na-eme mmekọrịta gị na mmadụ ibe gị. And ya bụ ekene dịkwanụ mfe. Ọ dị mfe maka ndị na-asị na Igbo isika. Ọ dịkwa mfe. Ụdị ekene dị mfe n'asụsụ Igbo ndị anyị ji wee bịa taa, ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịrọ. Nke mbụ bụ gịnị? Ndewo nke eji ekene ebe ịbata ifu ndị mmadụ. Ekene si ndewo nuo, azakwa gị ndewo tupu ikwuwe ihe ị chọrọ iji maka ya wee banye ebe ahụ. A na-akpọkwa ya hello n'ọnụ oyibo. Ndewo anụwa ị ga-eji ya kwuo okwu oge ọbụla na ebe ọbụla. Ọ bụrụ ya. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ gịnị? Kedu ka ị mere? How are you n'ọnụ oyibo. A na-ejikarị eme ka mkparịta ụka bụrụ nke enyi na enyi. Ọzọ anyị na-etinyekwa ọnụ na ya bụ ụtụtụ ọma. Chi bọọ ụtụtụ mgbe anwụ na-ebilite. Ụbọchị abọgo, anwụ na-ebilite si na ụtụtụ ọma. A na-akpọ ya good morning n'ọnụ oyibo. Onye efu ekene ya si ya ụtụtụ na-agakwa, ụbọchị na-aga, anwụ na-abịa abanye n'ehihie. Esi ehihie ọma ma ịhụ mmadụ, ya bụ good afternoon n'oyibo. Ị ga-ejiri akenegide ruo mgbe anwụ gbadawa nke mgbede. Ịhụzikwa mmadụ ikene ya mgbede ọma, uhuruchi ọma, ya bụ good evening mgbe ahụ anwụ adago. Ọzọ dịkwa ka ịbịa bụrụ nke anyị na-asị gị na mmadụ kpacha nkata, unu bịara mmemme, unu hụrụ n'ụzọ, kelee, kwuo okwu. Onye ọbụla achọzi na nwabe ya asị gị ka ọ dị. Enyi m ngwanụ ka ọ dị, ka ihu echi. Nke a pụtakwara goodbye n'ọnụ oyibo. Ya polite farewell. Si ya ngwa ka ọ dị o. Ọzọkwa anyị na-enye anya bụrụ nke a na-asị nsọpụrụ a na-enye ndị okenye. Ya bụ gị na onye okenye na-akpa nkata, ọ chọrọ ịgwa onye okenye okwu, tupu ị gwa ya, ị ga-etinyere ya ugwu. Ugwu ahụ bụ etinyere ya, ọ bụrụ onye nwoke isi ya ndewo sa, ya bụ hello sa. Ọ bụrụ onye nwanyị, kedu ka ị mere ma? How are you ma? Ọ bụrụ ya. Ọ dịkwa mma. Ihe nke anyị na-akụzi nwayọọ na-aga. Eji m n'aka na ọ na-abanye. Ọ bụrụ na ọ da-abanye, gegharịa ihe nkụzi anyị a kwamgbe ka ịghọta ya ọfụma, ma na-ekwupụtakwa ya n'ọnụ gị ụtọ ọbụla o shitaa, ma ọ datara ọfụma ma ọ daghị ọfụma, kwuo ya ụtọ ahụ. Onye nọ gị n'akụkụ ga-asị gị nne ikwutere ya ma ọ bụ ikwuteghị ya, ọ gbazieru gị. Onye nwa bụ ị na-amụta ya bụ asụsụ. Mena ihere atụ n'ụjọ sị ha na-eme ha asụ, ị gaghị asụpụ ya. So ya ụtọ ọbụla o shiga gị n'ọnụ, ọ ya bụ iji gosi na ị chọrọ ịmụta ya bụ asụsụ.
debe ihe ndị a n'obi gị. Ekele ndị anyị kụziri n'ụbọchị taa, ekele ndị a dị mkpa anyị kwupụtara ugbu a, debe ha n'obi gị, jiri ya na-emekọrịta gị na mmadụ ibe gị. Ịhụ ịmụta ya bụ asụsụ Igbo. Ọ dị mma. Imeela maka isonye m mụọ akwụkwọ nke ụbọchị taa. Ọkwa ị hụrụ na Igbo amaka? Onye ọbụla sị gị na Igbo amaka ha, onye ahụ amaghị ihe ọ na-ekwu. Igbo amaka. Nya bụ, echefukwana ka ị kụnyere anyị aka n'ebe ihe anyị na-eme na-amasị gị bụ like. Ịpinyekwa aka na mgbịrịmgba notification bell ka ị na-enweta ụda nkụzi nke ọbụla anyị tinye n'izu ụka ọbụla. Ma na-ekwezi anya chọta vidiyo ọzọ n'akụkụ ka ịmụta ihe ọzọ gbasara asụsụ Igbo. Ọ dị mma. Ọ dị mma. Ngwa ebe a ka anyị ga-akwakọrọ ngwongwo anyị wee balie, ma na-arịọkwazi gị ka ichebiri anyị n'izu ụka ọzọ na-abịa maka nkụzi ọzọ anyị ga-ebukwe wee bata. Maka ị na-emekwa ka ezigbo nwa afọ Igbo, etekwana aka n'ihe ọjọọ, adọbakwana na nsogbu. Ebezikwekwa ndị ya ada unu ka ọ dị dịka anyị si mụọ n'ụbọchị taa, ka ọ dị ka ọ dị. Ọka bụkwa nwanne unu nwaanyị Nwada Noono Kpakpando.